n'ezu arụ abịaghị ezubeghị ezu. Ebe ọbụla a na-eme ihe n'eze arụ abịabeghị asị mba ozubeghị ndị ebe eze arụ nọ. Ọ Chineke na-eme ihe ndị a. Mmadụ ekwughị ịnara otuto. Ọ Chineke ka anyị na-enye otuto. Na okpokoro eze anyị a Chineke ebusolara anyị ọtọ, chere anyị ihu na mba, mana mba Naịjirịa, mana mba Afrịka, mana ụwa niile. A na-anọdụkwa afọ arụ ọdọ. Anyị anọkwaghị n'azị, anyị na-anọ n'ihu, anyị adakwaghị ada, anyị akwụrụla chi. Biko ịkụtụrụ Chineke aka. Ya masị Chineke na ụmụrụ anyị na ha eme ihe afụrụ anya, anyị ji na-enye ya otuto. Na ụmụrụ anyị na ha aga n'ihu na-emeta ihe. Izu emere ihe ntụrịta aka ụmụrịma, asị na ụmụrịma za arụ na wo gara bụrụ ihe nsụbeke a na-eku metal bụrụ ya lọsa. Dịka nkụtụ Chineke aka. Ị bụrụ na ngọzi Chineke nọ na ndụ ụmụ arụ. Ibe ọbụla ụmụ arụ nọ, anyị na-ebuzi ibu anyị, ebuzi ubu anyị ọtọ sị na anyị bụ ụmụ Chineke. Ọkwa naanị mgbe anyị bidoro ndị mmadụ si ụmụ arụ anaghị efe Chineke, wo na-eme ihe omenala, wo na-efe arụsị. Anyị na-efe arụsị. Ọkwa anyị na-efe Chineke. Ọkwa Chineke ka eji gụọ anyị aba. Ọkwa anyị bụ ụmụ Chukwu. Kụtụrụ Chineke aka. Anyị ndị na-ekwuru ndị ụwa na anyị bụ ụmụ Chineke. Arụ Chukwu na Chineke ka eji gụọ anyị aba. Chineke kere eluigwe n'ụwa, anyị bụ ụmụ ya. Ebe anyị bụ ụmụ Chineke, ibe ọbụla anyị na-aga, mmụọ Chineke, ngọzi Chineke, ibu Chineke, ọdịmma Chineke, ebere Chineke, amara Chineke, ma na-eso ụmụ arụ ibe ọbụla bụ na-aga n'aba Jizọs. Ozi Chineke ziri m wee zaa arụ m na-ezi ụmụ arụ. Wo biko nwa onye ọbụla kpọrọ onwe ya nwa arụ, wepụ aka na ihe ọjọọ, wepụ aka na ụmụ ọjọọ. O zighị ezi na a na-ejide nwa arụ asị na ọ gara nzi. Ọ dịghị, anyị abụghị ndị nzi. Ọkwa naanị o zighị ezi na a na-ejide nwa arụ asị na o so otu ọjọọ, ihe dị agọhụ. Ọkwa ọ dịghị mma nne. O zighị ezi na a na-ejide nwa arụ asị na ọ na-aṅụ ọgwụ ike. Aga m ihe ọha ekwesịghị ịdị n'ala arụ. Ọkwa naanị anyị bụ ụmụ Chukwu, ụmụ Chineke. Bekee mbụ, ọgara mba mezie mba, ndị eji eme ọnụ, ndị eji etu ọnụ, ndị chara chara, ndị ụmụ Chineke, ndị ezi ụma, ndị eji etu ọnụ. Ọkwa ihe ụmụ arụ wụ ịkụtụrụ m Chineke aka. Anyị na-arịọ Chineke na aza ugbu a gawa n'ihu. Anyị ndị ụmụ arụ anyị ma na-erubere Chineke isi. Onwe onye tiri aka na ihe ọjọọ, ya wepụ aka na ihe ọjọọ. Onwe onye na-agwọ ịgwọgbu nwanne ya ma nwanne ya, ya wepụ aka na ihe ọjọọ. Maka na ike Chineke alọdasala n'ala arụ. Onye tie aka na ihe ọjọọ, ọ ya na Chineke nwere okwu, ya na mmadụ enweghị okwu. Biko ihe awa ọnụ m na-atọrọ ụmụ arụ na zana ugbu a gaa n'ihu. Anyị ndị ụmụ arụ, anyị ma na-efe Chineke n'ime mmụọ na eziokwu. Anyị nwee ndị anyị ma ndị anyị hụrụ na wo na-eso ụzọ na-esighị ezi. Anyị tụtụwa ọdụ siwo na arụ agbanweela, na ibe agbasala arụ, na ọrụ Chineke na-achịkọtazikwa arụ ugbu a. Onye dịkwa aka na ihe ọjọọ, onye egbukwa ekworo, onye emekwa ihe ọjọọ, onye agwọkwa nsị, onye agakwa mee ihe na-emegide nwanne ya ma nwanne ya. Ka anyị biri n'udo. Arụsị ebe bere, ugo bere. Ọ dịrị onye ivu mma, ya dịrị onye azị mma. Eje alọ akọbụ ije, nwa arụ icho, mkpọọlụ icho. Ihe ahụ ihe eji mara arụ. Anyị bụ ndị nganga, anyị bụ ndị ọṅụ, anyị bụ ndị na-emezi emezi, anyị bụ ndị na-eme mma. Anyị na-arịọ Chineke na akara aka eji mara arụ, akara aka ọchịchị, akara aka ịzụ abịa zụzie ya azụzi.
akara aka ịrụ ọrụ bekee ruruo ya n'ebe evuru ya ka aga akara aka ọhụ ma alaghachikwa n'ala arụ. Ala arụ ma na-aga n'ihu, ngọzi arụ ma anọgide n'ala arụ. Ibe ọbụla akpọrọ arụ afọ ọha arụ Chukwu ndị mmadụ amara na-akpọla ụmụ Chineke. Aga ka anyị na-arịọ Chineke ọ ma dịrị anyị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ntamma aga n'oturu anyị eji m ohere a na-ekele ndị eze agawa ụzọ a pụsa n'oche. Anyị nwere ihe ndị a na-eke ndị mmadụ orusale dịka anyị ma agba mbọ iji hụ na o ruru ndị nne nne na ndị nna nna ndị ochie ochie ntam agụrụ ya na-agbadata ebe o mere mmadụ. Ọ bụrụ na ọ gwụ n'aka ndị nne nne na ndị nna nna dịka ụmụ ya otu unu kara obi mgbe ọdọ anyị abụ na uru tụrụ enyi ihe adọtụkwa ya adọ ịhapụ ka ndị ochie ochie bụ ụzọ ha oke ọkwa ada omenala arụ dị. Anyị na-ekele ihe ọ ma dịrị na mma.